Ekene m gị ndị Igbo ndị mana ege m ntị ya vidio nsị ka m mee ananyere ndị ụka ka m ya ihe me observe na your video nnenecha video sendile eke. The truth must be told regardless of whoever that is behind it, regardless of onye achọ ka agwụ ya. The truth must be told. Yotago onye nke m ke I like you so much here na imago na your own lane na mind your own business. You don't care about the followers, you don't care about any other thing. You na-eme no ihe gị ka ọ na-agala gị according to you gịnị ka isi eme nke gị. You know how na tigbu ezogbu eme nke ọzọ. But I'll have to tell you the truth. Video anụ eme regarding okwu igwala eke na this video. I'm talking about the video, not whatever that transpired behind the scene. Because some reason here to my own level of understanding. This is my opinion regarding that video, amen. First of all, he condemn Muleke. And I'm mad for help. He ended up, netikwa into another drama instead of each how the way out. First of all, Nanyala the same thing in a Ijibale hit mba ome. But the same thing in Azia. Take for example now, mother daily vegetable. Onye na onye je ko je order for vegetable soup. At the end of the day, enyi ofo ogu ma ofo onubu. Ochefuze na hanche niile osi normally no bro vegetable. Ochefuze na hanche niile under the circle of vegetable ahụ. Maka gịnị me? Maka na ọ nọrọ na nke ọzọ vegetable. Ochefuze na ogu vegetable. Onugbu vegetable. Okro ka vegetable. Ị na-aghọta? So biko, let us kpọọ ihe ọjọọ. Let me tell you the truth. Okay, ananyere ndị ụka nwanne m nwoke. Ọ bụrụ na ụmụazị eje na nke eke hit ọ gaala ha, these boys will not know you. They will not remember you. They will never know you from the beginning. Follow me gradually. They will not know you. Ha ma mmụọ onye bụ. Ọsụkwa ha bụrụ na ha na-anụ maka gị, but they believe na eke hit bụ the person that have the solution to their problem. If actually na ha nwere problem. Because I'm from a very hardworking young man from the video is no matter na bambo. Hardworking young man but legit that owned up to 1 million to 800 to 1 million naira in his possession. I don't know he na achọ na nke dibia. You up to 800 to 1 million naira that you are controlling, that na every month ịgbakọ wepụ the 1 million naira ka zuru ezu. Ọ gwụrụ na ihe na-amụ ya n'onwe ka ọ gwụrụ 100,000 malenenu or 50,000 malenenu, mana ọ ka zuru ezu. After the whole expenses, after Tinubu bachago ya n'ime zọcha ya okwu n'enu, ịgwa ya na ọ ka zuru ezu. From ihe na-achọ na nke dibia. Secondly, you have to first of all caution these boys. Gwahana ogwu first of all caution them. Gwahana ihe haje ijeme is bad. Haje ijeme the bad because ihe anu women now is also an avenue for you to also advertise your own thing in emekwa. For you to also advertise your own thing in emekwa. This is exactly the same thing now. This is exactly haje na nke ko work, but the same thing habia. Because from the video say hana igwu ịchụ aja is stronger than igwu ọgwụ. Mana na eke hit did not show that aja ahụ. Eke hit emphasize on ọgwụ, not knowing that na ịchụ aja is more stronger than igwu ọgwụ. Inwele nke ikechi nye ha ncha sa ha je wele je sabaru. Call a spade a spade. Gwa ụmụazị na ihe a ha jele ije jeme na eli isi na abụ. Ọ bụ na ịkọshọn ha behind the scene, I don't know. Because Omero appear na the video. Obroni caution her behind the scene, I don't know. According to hinya ha ncha against Amusu na Ndi UK na Gogo Tigo. According to hinya ha.
without ịchọzila ha aja ahụ ihe ahụ ịchọzi imele ha ka ihe the same thing ha ji wejewe na nke eke ahụ without number 1 without caution ha number 2 without isi ha imele ha datin ka ha gabala onwe ha. If actually you did it, I don't know, but according to the video he posted, eziokwu na we ka onye aje na nke onye ọrụlụ ọ na-achị ya taa je na nke onye ọzọ ka ọma nọ ya agalia. All these things beginning me onye je lab jecha lab pụta jeze na nke doctor ka doctor gbaa ya ọgwụ ọ ka bụ ofe ihe a, because lab is equivalent to onye jere ụlọ ọgwụ. Ọ na lab ka iji amazi ihe na-eme gị before ejebezi ụlọ ọgwụ. Anya nyere ndị ụka, if you really want to help these guys, ka m kwuo ya hụ ha, this thing amen, you should have done it behind the scene. Hapụ ụmụazị ka ha gabala onwe ha. So ihe mma email ịgwa ha like that ịgwara ha sị ha na ha emele enu ha emela na ha yuzuo nke ọ gabala ha that ha jekwa na nke dibịa ọzọ ọ bụghị dibịa ọbụla ha fụ na internet ha agbala gaba ha jekwa die jekwa ọzọ ihe afọ ha wele, and they should know that age is reducing from their age. Time na-aga, which is true. Or he gwa hand like man, they should know that those that are hasting after another god, I'm not against each other, understand me. Man, ihe onye ma nya malia, ihe gini ihe onye ma nya malia. That's why you be busy me by you are on your own lane in a mehege according to your own lane. In a honati ways of way, in a hatch of views, and kij followers, in a hatch of monetization, and kij chonka, or obolo no mufuanya can allow in a week. Elo alu fonya holonya bolona ogalaga. Rather than elo alu mother 200 or in a week at the end of the day, obolo mother 195 and other gig. No garaga. If you get so biko, let's learn how to talk to our young boys. Wahana pium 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 abolia. A young man now legit. Say hapozian doloma. Buzun oloma lege based on do to no oloma. No into spiritism. Oloma say hapozian do to ana oloma la. And we can bagumbo bambo decide is he happy haneme. If upon in that thing haneme, they will be contented with what they have. But what happens to a young man bana onwere ihe na alụ nke na alụ nwanụ in a 41 naira nya actually you grow overnight from when you control 1 million to when you control 30 million. Iyada, because you number one, you will not know the value of it. Onwe kadati ne binye ge gas suwe batuka break, you see from 30 million what to 15 million. You will do more. As you with them mother ki you go to 50 million. You eventually with them mother ki you go to 50 million. Let's learn to talk to our young boys. Wahana, yeah, this thing haburuzo. Oburuzo. Who-ha. Oburuzo. You should have cautioned these boys. She has serious warning. Caution waha. Maybe I drag you drag bonya drag chief zana the same thing na hekeme, but equally the same thing in different direction. I'm not against what you are doing. I'm not then I have never been against what you are doing. Icheki abromoy na drag man abromoy bana mfuezu I will always say it. I will say the truth and nothing but the truth. And ndoka. Obulo na the caution of these boys or mailing hit or email her behind the scene ka ha aga onobuna no long. Mana now I be do gidi. Very soon na eke for video akita ochegi warning ngo akwa eme nka before my name okwe escalating. Bloggers elieni because on what is ihe ọzọ ihe shiri ike unu kwe nke mmadụ ejeli nne mmadụ elie nne ya from it yotala bodo na ajonyo obola ka odin